ụmụ ibe ụmụ ibe anyị ekene unu, ndị ọdịnala ekene unu, ndị Igbo anyị bụ ndị ndozi ọdịnala ekene unu. Anyị si ka udo dịrị unu n'ụbọchị nke taa. Anyị si ka anyị wetakwara unu ozi ọma ndị ndozi ọdịnala. Na anyị nwawo ndị ọdịnala, ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru, maka na ndị abịa anyị amarọ ihe bụ ọdịnala, so ha na-agba ọsọ. Ha gbawa ọsọ nsogbu adịghị, agbasi ọsọ agụọ maịlị, ihe mere efe ga-efe chigatakwa azụ. Let them run away. Don't worry yourself. Kịta na ihe ha na-ekwozi everywhere bụ na ha na-ekwu otu Bible, ha na-ekwu otu Bible si na Igbo tradition which before church came. That means ihe na-achọ ịgwa gị bụ na enwetara Igbo tradition culture na ime Bible. Enwetara n'ime Bible. That means na Bible bụ nke ha. Just they want to, ọwụ na ha ama ihe dị n'ime Bible ahụ, ha agaghị ya asị na Bible bụ nke ha atọl. Had it been na this God who killed from Genesis to Revelation is your own, may God have mercy on you. So ụmụ ibe, anyị ga-ekenegodo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị bụ ndị ọdịnala, kenekwe ndị na-awụrụ ndị ọdịnala, ndị ka ya abịa maka na anyị mara ozi ọma anyị kwụ ọtọ. Okwu anyị ji bịa bụ okwu eziokwu nke ndị Igbo. Ịma na Igbo nwee moral principle, mana ndị kịta amarozi. Anyị chọrọ ka anyị wechikwakọta ozi ọma Chineke, ozi ọma nke aha bụ nke ọdịnala, nke nna nna anyị ha kwadobe before ha pụọ. Anyị chọrọ iwechi ya takwa ya azụ. Ọ bụrụ nke ọrụ anụ amara ihe bụ Igbo, hapụ those people. I will tell you today, mma agwa gị today with evidence, because ihe anyị na-eme bụ science. All these things ndị a na-apịtọgharị aka, I will tell you their meanings. Mana agaghị m egbugharị na akọ Igbo nsogbu ebe ahụ. Aga m atụnye ụnụ azụ, onye chọzi ịma ya jee mara, because nkwuwe eziokwu ga-esi eme ụmụ ihe a n'ala Igbo enwere ike anyị enwee nsogbu. Ịghọtago? So ka mma ka atụnye ụnụ azụ nwa obere, ka ụnụ jizie aka ụnụ chọrọ onwe ụnụ eziokwu. Ịga ọfọ edere m ya ebe a bụ na eziokwu bụ ndụ. Ndị Igbo na-ekwu mgbe ọbụla eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ, eziokwu bụ ndụ, mana ha mara ebe datin si wepụta, ha mara ebe okwu aha si, ha mara ebe okwu aha si, ha ma ha na ọjị eziokwu bụ ndụ maka ọjị. Ịnụ ha kwa anụ ọfọ, a na-ekwu maka justice. Gịnị bụ justice? Nwa mmadụ emegbu na nwa mmụọ, nwa mmụọ emegbu na nwa mmadụ, egbe bere ugo bere, nke si ibe ya ebe na nkụkwa ya, ọ ya bụ ọfọ, ọ bụrụ osisi ebu n'aka. Truth abụrụ ọjị na iji na, ọ bụrụ ọjị iji n'aka. A na-ekwu maka eziokwu. Gịnị bụ eziokwu? Justice. Gịnị bụ justice? Ịgọ mmụọ. Gịnị bụ ịgọ mmụọ? To keep the natural law, to keep the law of the universe. Gịnị bụ law of the universe? Eke, orie, afọ, nkwọ. Simple as ABCD ka nna gị mere ihe. Nna gị mere ihe as simple as ABCD ka ị wee mara ya, mana ị mara ya ijere ụka soro ndị ụka jewara. Oke, kịta ka m kọrọ ụnụ akụkọ. O nwere ihe m sendịrị na my front page about this polygraphic. Gịnị bụ polygraphic? Kedu onye n'ime unu ga-agwa m ihe wa ọrụ nsị? Unu na-abọ ọnụ ya down, na-abọ ọnụ ya down. Onye ka m ji wee echiri m unu warning maka spirituality. You don't know. On that thing with your problem. Ọ bụrụ na ị ma na this thing arụsị bụ a practical science, ị gaghị eburu ya kpọọ ya ọkụ. That is where the information of computer lies. Onye ọbụla ma agụ akwụkwọ, o nwere ihe a na-akpọ oscillation of electric and magnetic field. Oscillation of electric and magnetic field. Gịnị bụ magnetic wave? Ibe electricity. With ya onye maka enwe ndị na-eme apụta asị jee tụọ mmadụ na arụsị. Nwanne ọ gaghị awụ ọkụ, ọ gaghị awụ ọkụ ma echi. Because ihe ahụ deceit tụọ mmadụ arụsị taa, ọ gaghị awụ ọkụ, ọ gaghị awụ ọkụ echi, ọ gaghị awụ ọkụ nwanne echi. Why? Because that oscillator aha na ebe a, that wave, that wifi itinyere, because ihe niile bụ element. Everything ifu na kọmputa bụ element. Ọ bụrụ na ịma ihe na-arụ wave, radio wave iji ekwu okwu, ma nke a mụ na gị ji ekwu ebe a, ịmara ihe ha bụ, you can never know it as long as you destroy the arụsị, because iche na arụsị bụ spirit na force, ọ na-egbu mmadụ na ata. No, ọ bụ the wave iji ekwu okwu a, ọ bụ that place ka esi nweta information eji arụ ihe a, because ị mara ihe a na-akọ.
ị mara ihe a na-akọ a na-ekwu isi spirit because you don't understand. Ọ bụ the information because ihe ahụ element because ngụnwa na nwoke were element inside you, so m weta element that weta element nka ọ na control wave. Ọ bụrụ na ị mara ka esi eme because I cannot say enweghị ọ bụ everything ka m ekwu ebe a. Ọ bụrụ na ị mara oke ị gara school, ịbụ na ị gara school mara ihe a na-akpọ oscillator or oscillation of electric. Ọ bụrụ na ị ma ihe ọ mara ihe na magnetic field, ị mara ihe m na-akọ, ị mara na ihe ọ bụla gbasara computer electronics bụ exactly information eji eme arụsị because ọ wifi, ọ bụ wifi ka ọ bụ ngụnwa na nwoke eletrik without eletrik nyu arụsị ha agaghị arụ ọrụ. Ọ bụ ngụnwa na-eme because ngụnwa bụ oscillator na channel that force before arụsị ha arụ ọrụ. You must be there. Ọsịgo ya ejetu ya na arụsị ka tụọ ya na arụsị nwe ya arụ ọrụ because ọ bụrụ ụta nke o si arụ ọrụ. It does not work that way. Arụsị abụrụ spirit. Yeah, natural force is there. Natural force is everywhere. Computer is a natural force. Electricity is a natural force. Motor na-agba agba is a natural force. We just bring those things into material. We bring them, make them material. Na-eyuzu ha. Telephone ị na-eyuzu all the same wave. Arụsị aha ji strike mmadụ. Ọ ya ka mụ na gị ji ekwu okwu a. Reduce the wave. So that thing post to na we reduce the force to the computer. I reduce the electricity through another element in computer. Onye nwa bụ dat na-akwụcha gị n'ahụ ị na-ekwu okwu the same wave aha ị na-use because I mere computerized, electrified and computerized. Nya ozi nke ahụ ifuru damanụ gba n'aka ọwụ the same arụsị aha dị there because ọrụ nsị ka a na-akpọ ya. That's why ije na arụsị you must go to arụsị to talk. You must go there because ọ ije ebe ahụ asị ya asị ojide gị, ije si asị ojide gị because all ihe code na wave all depend the element I use. Ọ bụrụ na I use element from brain where rụọ that because every that ahụ gị niile there is different element and different reactions. Ọ bụrụ na nke I use wave I use where rụọ the arụsị n'ọgwụ nke isi ịwasị ya pụọ gị. Ọ bụrụ nke ọngasị so depend the wave eji were ya. So ihe niile na isi so ihe niile na-afụ ha niile na-afụ bụ just the same thing about electromagnetic wave, nothing else. So ọ bụrụ na ị gara akwụkwọ na nke nwa bekee mara ihe ọ bụrụ na ị gara akwụkwọ Google and Google oscillation oscillator gụọ ya ọfụma wetu isi. Ọ bụrụ na isi gị na-anata akwụkwọ read it very well. Jee chọọ ihe a na-akpọ electromagnetic field gụọ ya ọfụma. So adịghị na-atụrụ ụmụ ihe egwu. They are material science, spirituality for church. You are burning information ị ga-eji were play no ihe na burn because of non-religion spirituality. Ị arụsị ị na-agba ọkụ bụ information for you to build radio wave. Ị nwere ike ịrụnwu telefon because ị na-burn the information ị ga-eji arụ telefon. No, ị na-eje church. I'm a Christian. This thing bring evil to you. Evil of what? Evil of natural force don't care about you. They are on their own. Ịdị ndụ because of this electromagnetic wave. You are electric. It's forcing you. Them for ihe na-asị na ọ na-egbu gị ọ na-achụ gị ọ na-ata gị eme gị natural forces ha nwe ụwa. Ịmaghị ihe wee ka ịmaghị ihe bụ nkwọ. Ọ sị na ha na-achụgharị ya. Ebe ka ha na-achụ gị eji ga-eme gịnị? Ewerecha ụka wee were ụka wee ghaa anyị isi nke a bụ arụsị, nke a bụ nka, nke a bụ nka, nke a bụ nka. Ọfọ na ogu justice wụzi ihe ọjọọ. Ọ na oji ọfọ chụbanụ ya, o ji ọfọ aka ji ọfọ chụbanụ ya, jide ya ọfọ wụzi ihe justice. Ka ebe justice bụ justice nke nwa bekee. Unu amakwa na kọtụ nwa bekee inwe ego ijide kaachị ịdịghị guilty. Gọọmenti law ijide kaachị ịdịghị guilty. Natural law don't care. Ịnọchie n'ụzọ pịatuo oge naanị. Jee metụ go and touch electric wire. Jee metụ electric wire aka. You can only develop if you know about natural forces and natural law. Nothing else. Nwa bekee na-aga n'iru. Aga m agwa na ihe aga m agwagide gị next 100 million years. Ọ bụrụ na ị mara about natural force, ị gaghị develop anything. And we don't care about you because we are going to develop our own. Anyị na-eji develop ebe anyị si wepụta ụwa. So we don't care about you. Ị na-eje ụka because ụka ị na-eje onwere uru ọ ga-abara anyị.
ọ ga-abara gị nwuru ị na-eje n'igwe. So go, ị ga-akpọ mmadụ eje. Enwe onye gị na-aga-esojere n'igwe, ị na-ejechite m n'igwe. Mba, say why are you disturbing me? Enigwe bụ ngụnwa, enigwe bụ sọ ofu onye na-eje, enigwe bụ sọ ofu onye, mmadụ anaghị ejechitere mmadụ enigwe. So enigwe bụ ngụnwa na-eje. So don't worry about others. Why are you worried? Ka ị na-enyere ndị mmadụ nsogbu, ị na-epreach ozi ọma everywhere. Go in the morning, ị na-ekwuchi ndị mmadụ ntebe ala ụla. Go to enigwe na. Must you bring somebody for God? God created unperfect human being. This year human being to go and convert soul for God. So God amaghị ka ọ ga-esi aba mmadụ n'ime to convert soul. You have to go and convert soul for the God. Na onye ọbụla kwuru nonsense abịa m n'ahụ ka aka ise ka mma ghe ya n'anya. Ọkụ nkịtị nwere this your intelligent God. O nweghị ike ịba n'isi gị nye gị intelligent eji arụ ọkụ. Ị nwere ọkụ, ị nwere ụzọ, ị nwere mmiri, enweghị ihe ị nwere. Nwa bekee nwere everything. Nwa bekee anakwaghị eje ụka, ọ nakwaghị eje ụka. Ọ nakwaghị eje ụka. All the whole forces, ihe na-akpọ force, all those things you call force, they are matter. They are matter which is material, nothing more, nothing else. Enwere spirituality, nothing like that. The Chukwu ị na-achọ is the one. Ngụnwa aha that is na-afụ ụzọ. Anya ahụ iji afụ ụzọ bụ the observation. The anyanwụ and the ọnwa, they are electromagnetic repair and repulsion, action repair. That's all. Other outside, they are all within. Anwụ bụ the energy that create. Anyanwụ bụ the sender of the energy, because enwere company mmadụ na-enwe company nke na-akpa company na post Korea ndị a na-esend letters. Enwere company nwe ndị na-esend letter, ndị a na-esend letter and the company ofu onye nwe all the same person nwere company ahụ nwekwe ndị a na-esend letter ahụ. Ịghọtago? So anwụ nwa anyanwụ is the same. Ọkwa the same electromagnetic force of anwụ ahụ. Ọ ya ji ma ọnwa ma ihe a niile a na-asị gị planet. Kedu onye ifugo planet ahụ before? Apart from television na ka ha na-akpọ ya na picture na photo, ifugo planet a na-ekwu? No, because you can never see them. Ihe ahụ dị because nwa bekee na-use tactics of electromagnetic force as being creator, because ha amago na the level of man is always attending the level of creation. If you attend the higher level of creation, you may understand na organs, sense organs in your body. No how about the planet a na-ekwu ekwu. So they gave you the name of Monday, Tuesday, Wednesday to Sunday based on the planet. Have you been to the planet? Or say go na Mars, je na moon, je na ebe ka ọ dị? Come and show me. I want to go. Ndị asị. They use organs, sense organs in your body to calculate. Of course, how they clever, they are smart. Only smart people can do that. Emezie na movie na Hollywood butere unu ndị Africa. Ochi onye Africa mapụta. There is 7 planets in ke ihe dị ka uru ha bara. Apart from moon and sun, mụ na gị na-afụ anya. All those hidden planet ke uru ha bara. Kedu uru ha bara? Anyị ma uru anyanwụ ba mara uru ọnwa bara. Kedu uru disi Nuputus, Neculus, ihe nwa nke kedu uru ha bara? So Jupiter, Nucleus, Venus, Mars, afa nwa bekee. Ihe ọ bụla enwe ha afa ya na Igbo anaghị exist. Ihe kpakpando is there. Anwụ the energy, anyanwụ is there, ọnwa is there, every other thing ubonkom. Forget about Hollywood movie, Nollywood movie na Hollywood, and you know ha. Forget about them, because all that is working na Jesus na-abịa ọzọ ikwere. You na-waste your time na-eche Jesus ka ọ na-abịa. Ndị a na-arụba sayensị esi ike ọfọ mmadụ ịga ọgụ ọjị bụ eziokwu. Ọ bụrụ ịkpara ọjị n'aka n'aka gị eziokwu. Onye ọbụla na-eke nwa ya na-ere nwa ya ere, were nwa ya na-eje eresi ọgaranya kpara ọjị n'aka. Ọ dị mma nata ya ọjị ahụ etinye na katapọtụ gbapịa ya anya. Eziokwu bụ ndụ. Eziokwu bụ ndụ. Onye ka a na-ekwu ya bụ ọjị, kpara ọjị n'aka, ị na-eresi nwa gị 20 onye mmadụ dụtịa nwa gị ọ daa ogbenye. Anụsịa nwa gị ọ daa ogbenye, nwa gị bezie echi na-ebe akwa mpa, nwoke egbukwe mo isi ọnwa ahụ arute na ya adịa ọghọ n'ozu nwụrụ anwụ. Ịkpara ọjị n'aka na-akọ nọnsensị. Ọ na-aga ọfọ, o bute okpokpo isi
okebe ụdọ kechaa ya ọwụọ ya ọbara buru pụtasị na ọfọ nna ya gịnị bụ ọfọ nna gị nata gị datị na ewere m ekurie gị isi. Ọfọ bụ justice. Nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Onye biri ibe ya biri. Ka nwata so n'iru na-eso n'iru nna ya, ị ga-edunye nwa gị na Thailand eje ebe ahụ jidie ọ bụ nsogbu ị nyebere ya. Ị na-asị eje butere gị ego, ife ahụ ebutere nna ya, onye ka ebutere nna ya ego, ịchụọ na nwatakịrị chụkpuo ya n'ime nga, ọ bụrụ ogara ahụ egbuo na Thailand ahụ justice. Ị mụrụ nwatakịrị, ọ bụghị ihe ọ bụ, nwe ihe i mere ya, ịzụghị ya n'akwụkwọ, nwe ihe ịzụrụ ya, everyday kpụrụ ya n'ọnụ, ọsọsọ ya jere obodo oyibo nwa ndị ọzọ eji ọ bụrụ oge nwatakịrị ejebe nga ahụ edo gị. Onweghị onye kọrọ mmadụ ọgwụ ebe a. Anyị ma ihe bụ ọgwụ, anyị ma ihe bụ ọgwụ ọfụma. Ọdịnala anyị na-ekwe adịrị iberibe. Mgbe anyị na-asị gị were da nọnsens ji daga afọ n'ime ọhịa, anyị ma ihe anyị na-ekwu, because we know the information ga-arụrụ gị moto, rụrụ gị plane. Ihe na jos ọ dị ka mmadụ ịba ime ọhịa gbaa nza, mmadụ ibe ime ọhịa gbaa nza, ọ ihe unu na-eme. A na-agba arụsị ọkụ, arụsị wave bụ redio, radio wave bụ television, ya bụ telefonu, ya bụ everything. Ya bụ na mụ na gị na-ekwu okwu, ya bụ na ị na-anụ ihe, ya bụ na ị na-afụ ụzọ, ya bụ the sense organs. Ọnya maka eji wee rụọ dị arụsị. Oscillator is an oscillator with electromagnetic field. Ọ bụ ihe ọ bụ, two of them. Ngụnwa bụ light, ngụnwa bụ electromagnetic field. With oscillator, you can build oscillator with any element. Ukwu isi juru n'ime ọhịa nwechara different element. Minerals juru n'ime anị nwere different element. You can combine them. Because onye nwaka combine, ọkwa ka combine nọ na-enwu ọkụ. The computer here na-afọ, ọ bụrụ automatic. Mmadụ put through something inside them, put different matter inside them. Obido na-arụ ọrụ otu isi ekwu. Telephone ifuru na-ekwu okwu, ọ bụrụ automatic. Mmadụ were something mekọsi ọnụ, ọ na-arụ ọrụ. Ịpụtazi ibe plane o buru gị rie enu. Ịwụkwa ha arụsị. Mba, ị naghị atụ ya egwu. Ọ plane, hey, bekee ebe agbara. Agbara ụfada. Ịma ihe ebe agbara. Bekee ebe agbara. Ịma ihe ebe agbara, bekee ebe agbara. Ịma ihe ebe agbara. Ichere agbara bụ ihe eji egwu egwu. Agbara ebe ọ dị, ịkpọ ya ọkụ. Baa plane bekee agbara. Ịkpọ iwere agbara nke nna gị kpọọ ya ọkụ, ijezi na bekee agbara. Ụmụ ibe, ịma na ihe m ji ekwu ya otu ahụ ka ọ baa ndebe anyị ntị, maka na ọ chụpụrụ onwe na ụgbọ si n'ụgbọelu gị. Asịghị m nje buru arụsị ma na amaghị ihe ọ bụ. Ihe m na-agwa gị infọmeshọn iji arụ arụsị na ọ bụ nyanwa ka eji arụ ihe niile, na-enwere ihe wu spirituality. Onye na-achị gwa gị nothing like spirituality. All of them are material science. Nna gị ma sayensị. Ihe nna gị mere bụ sayensị. Ọrụ nsị ihe anyị ji wee rụọ arụsị bụ for lie dictator. Ndị mmadụ asị na-asị maka nsọala. Ịgọ mmụọ bụ nsọala. Ọ ya bụ ịgọ mmụọ. Onye eme ihe a na-asọ. How do we prevent the land? Onye maka a na-ekwu maka ya. Gịnị bụ polisi? Gịnị bụ policeman? Policeman bụ osu. Ọ bụ ihe bụ law enforcement agency. Ọwụwa policemen na ọha bụ osu law enforcement agency. That is who they are, nothing more, nothing else, because you don't know who you are. All those creation of this material law was taken from your hand. You created them. Your brain invented these things, then only change the name and the tactics and the way they work, which you can change as well. Because mgbe anyị mere osu as a law enforcement agency, I know at a different level. Now we can still use the same information to create a different osu in the name of ndị nche, practical ndị nche. Use information of arụsị, rụọ kọmputa, rụọ electro wave, rụọ radio wave, nwee television, telefonu nke anyị, ọ bụghị nke nwa bekee ji aka anyị. You don't need to send the satellite in a space to manage a wave. No, nwa bekee na-asịzị arụ na-asị you don't need anything in space to manage a wave. No, you might need for television because of the visualization. For radio, no, you don't need. You need any antenna and space to radio. No, every information of wave was good for us because anyị nwa bidoro ime this magnetic wave. We started them. Oya ka na-akpọ teleportation mgbe ndị ochie. All from this thing, teleportation ka eji nwee information on that. Teleportation abụghị nọkata nọ ya mapụ jee America jee mba, ọ bụghị ya bụ teleportation. Teleportation bụ these things na-agwa gị now. Through this thing we get this information, how the wave move, how to manipulate wave, or that transfer wave, how to transfer wave, everything magneto dị n'ime ahụ gị.
metal dị n'ime ahụ gị, iron, everything ifuru eji arụ kọmputa ma tv ma ihe, all of them dey inbuilt in your body. That's why you can use them to do something or react to your ear. Ị na-anụ this thing na-ekwu na because this magneto nọ inside your ear. That's why ebe a ka esi wee ruo speaker. Ọ bụrụ na ị nwere magneto inside your ear, ifụ ndị ntị chiri echi jeje nene datin ihe a na-eti ha na ntị ha ji anụ ihe, ọ magneto ka ọ bụ. Ihe ọ na-egosi gị bụ na magneto nke ha anaghị arụ ọrụ, etizi ha artificial one, ha ewere nụba ihe. The information eji welu television, ọ bụ information ọ dị n'anya gị, ọ bụrụ na ọ dịghị n'anya gị gaghị afụ ya. Yes na, because ọ send and receive. Anya wụ send and receive, ọ bụrụ eye. Gịnị ka ị na eye ihe nwa? Aya na eye, ọ bụrụ ndị Jamaica. Information and receive is attraction and repulsion. That is the energy. Energy is send and receive. Wave, oscillator, arụsị will send and receive. So ọ bụ na mmadụ anọrọ ebe ahụ, because ọ ngwa ụdị eletrik, dị arụsị ga-eji arụ ọrụ. You are the electric. Because onye ka na-asị mmadụ ji etụ mmadụ na iru ebe ahụ arụsị akụtụ odunwa. Because ị gaghị atụ mmadụ na arụsị, ihe abasị ka a na-asị, mmadụ asị na mmadụ ibi asị. Arụsị ọ naghị egbu onye onwe ha adreesị ya. Arụsị anaghị egbu onye onwe ha adreesị ya, ụmụnne m. Hapụrụ ndị a ka asị adịgo too much. Agbago m nkịtị for so long. Ịghọtago? So arụsị anaghị egbu onye unu atụzina egwu gasị ịbata na Igbo emesịa gị ife ịmakwa gị na ya na-egwu nkenwa nọnsensị. Iruo ya egwu pịa ya anya narị ya ọgwụ ahụ na-ekwu ya were kụwa ya isi. Were kụwa ya isi, mana ị ga-adịkwacha n'aka gị dị ọcha. Ị ga-adịkwacha n'aka gị dị ọcha. Maka abụkọ ha ezu chi na-agba ama ihe imekwe na ahụkọ. Onye ka m ji asụ ụlọ kwụba aka gị ọtọ. Mgbe o nwere efi a mụrụ o nwere ọdụ, idide enwere ụkwụ nwere aka ọ na-awa anị, eju na enwere ụkwụ na aka ọ na-arị n'ogwu. Ọ bụ chi ekere ya otu ahụ, ọ ma ihe o ji wee mee ya otu ahụ, ọ ma reason why. Ndị be anyị were tụọ inu si na ọ bụ iru ọma ka eju na-eji aga n'ogwu, mana eji idide ọfọ ka o ji awa anị, maka o jidere ọfọ, o jidere ọ bụ ya ụkwụ na aka ka ihe ọ chọrọ ka o ji waa anị. Mana ọ bụrụ na idide awara anị enwere ihe ga-epu n'anị, ọ bụrụ na idide awara anị enwere ihe ga-epu n'ime anị kwụnụ ma ọ bụrụ na agbụsị atụ ha anị enwere ihe ga-epu n'anị. Onye ka a na-ekwu ụmụ ibe, ghọtanụ na those things unu na-akpọ arụsị ọgwụ na village unu, ọ bụ element nwa bekee ji arụ sayensị. There is nothing like a spirit here. They are all science. Ihe mee bụ na level of science then is not level of science now. That is some common science. Ha niile ahụ, ihe niile ahụ unu fụrụ, all of them, even magic is science, because you are deceiving illusion through a practical means. A practical means. Onye a na-edeceive unu na-eme practically. Ọ naghị onwe unu afụ Domingo Waski ebe ahụ n'anya, ị naghị afụ Domingo Waski, ị na-afụ pastọ maka ụta mmadụ da ọmaka ụta mmadụ da, unu anaghị afụ ya. Ọ invisible. Ka ihe wụzi spirit ebe ahụ. Then what is the spirit then? Spirit bụ mmanya na-aba n'anya. Ọ mmanya nke anya, mmụọ nke anya, spirit na-aba n'anya, nke ọ na-emeghachi ịgba ọgwụ echicha gị ike wee gba ọgwụ. Mmanya ọkụ ị na-ahụ mmanya ọkụ iti ihe ụlọ gbuo ga-egbuo. Ọ ya spirit ọ naghị aga n'iro. Spirit dị n'ime mmadụ ọ naghị aga n'iro, gbara nkịtị. So mmadụ ka a na-aya, mmadụ ka a na-aya, ọ bụrụ mmụọ, mmadụ ka a na-aya. Onye kwe chi ya ekwe, ọkwa ihe e kwuru. Isi na ị ga-egbu mmadụ, chi ga-ekwere na igbuo mmadụ, nwana chi ga-akwụsịghị gị igbu onye ahụ. Ka ihe mana chi ga-akwụsịghị gị igbu onye ahụ, chukwu unu anụnwa na bi n'eluigwe bụ ezigbo mmadụ. Ị na-eji igbu mmadụ, chukwu ga-agbachi nkịtị igbuo mmadụ, igbuchazie mmadụ, onye egburu egbupụtazi onye ebe na chi ya egbuo yo, chi ya egbuo yo. Chi gị a na-egbu gị ọkwara onye a mgbe ọ na-abịa ka o kwụsị ya, ọkwa brutai chu na ahụ brutai ka brutai na-abịa si brutai mba agaghị eme ihe ụmụ chukwu oge abịa ma leave them mba, egbucha ha, egbucha ya ọpụta ọsị na chukwu brutai eme ya arụ. Gị ya ebugoro ụzọ chie chukwu gị ahụ warning first before brutai, because chukwu gị na ya brutai bịa gbuo gị. Ị ga-ebu ụzọ chie chukwu gị warning, because ọ bụ ngụ dara iberibe. Ọ bụ na ị daghị iberibe, ị gaghị asị na chukwu ga-eche gị, asị gị n'ihi ikwe chi ga-ekwe. Wepụ na ukwu ahụ ọhịa na-egbu unu, wepụ ukwu ahụ, ukwu ahụ ntiri ebe a na-edisiv unu, wepụ dị ukwu ebe ahụ. Ọwụ chi ka e nwere, ọ bụghị ukwu adịrọ dị ya. Chi gị nọ n'ime gị, ọ bụ gụnwa bụ the physical reality
chukwu ji arụ chi ji arụ ọrụ, ije were ukwu atịa ya si n'ọwụzi mighty almighty mighty. O jeghị ụlọ ọgwụ zọpụta ndị ahụ na-aya, onye ha nri, onye ha ọkụ, onye ha ụzọ, onye ha mmiri. Kedu ihe mere ya mighty almighty creator? Gịnị mere ya mighty? Gịnị mere ya mighty? Oke afọ na-egbu nwa nkịta. Almighty, chukwu almighty creator. We know chukwu before white man came. We know. Kedu ihe ọ na-eme? Gịnị ma aka ọrụ ya? Ọ ji eje create something imperfect, create ụnụ na-ata ahụhụ. Ọsịa chukwu created you for what purpose? Gịnị ka o ji ka ego kere ka ihe oke ka ị na-eme? Oke ka ị taa ahụhụ mara afụ ya n'anya na-efe ya n'ụwa na-agụrụ ebebe n'ụwa ọzọ. Oke ka ị na-ata ahụhụ, na-atakwa dị ahụhụ ya n'anya na-efekwa ya o, ma still ka na-ata ahụhụ. Mana a na-agwa ụnụ sọntụ anaghị ekwe. Nwanne nwe onye si gị don't worship, but know what you worship. That is what I'm saying. My own argument for you to know yourself, know thyself. Mara onwe gị. Nna gị esi gị mara onwe gị, kwụba aka gị ọtọ. Nwa mmadụ emegbu na nwa mmụọ, nwa mmụọ emegbu na nwa mmadụ. Religion is a fake law. Natural principle, the natural law of the universe. Kwụba aka gị ọtọ. Eziokwu bụ ndụ. Ọya bụ symbol of ọjị. Ịga ọfọ, nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Ịga mmụọ, Nsoala, Iwuala na Omenala. Debe iwu, the natural law, keep it. N'elu na ala ga-eche gị. They will protect you. Ha ga-echebe gị. Were nke bụ nke gị, hapụ nke na-abụrụ nke gị. This is moral order. A na-akpọ ya order. Moral order. Were take your own, nke na-abụrụ nke gị, don't take it. Mgbe ndị ochie na ala Igbo, ị na-aga n'ụzọ fụ ego, ifu ego ifu ego ị na-efu anya, that is ọbụrụ nke gị. Mana kịta na even ị ga-asị ka onye ahụ gasị ike, onye ahụ gasị ike ka ị tụtụrụ dị ego. Ifugo na so ị dara iwu. Nwanne ụnụ dara iwu. All the consequence, because ọ bụrụ na ị mara ị na-esowe the natural law, the intelligent will come to you and tell you what to do. Because ọ bụ ngụnwa moto, ngwa wụ the moto o ji aga. Ngụwa wụ you are the car, the driver, mmụọ ji aga ije. So if mmụọ don't give you information, mmụọ chọrọ aha ka ị na-ana iyi. If mmụọ don't give you any information, and that mmụọ chọrọ, so the mmụọ gị na-ana iyi because ị naghị eme ihe mmụọ chọrọ. Mmụọ apụ nwere isi ga ga-esi anwụ ka ntị na ahụ apụọ, ahụ agụna m ike. Ịma na mmụọ na-ekwu sometimes enwe ebe ihe eme mmeruo mmụọ ihe, mmụọ akwanyere gị onye iro ọgbagbuo gị. Don't you know? Mmụọ akwanyere gị moto accident eme gị nwụ. Mmụọ want to live because mmụọ is trapped. Mmụọ achọrọ onye iberibe. Mmụọ don't want a fool because that mmụọ will cause you accident nwụọ because that mmụọ want to leave that body. That mmụọ is trapped. Do you want to change moto? Nna nwanne ịba taxi na-adịrọ mma, ịba moto na-adịghọ mma na-aga Lagos, moto na-adịghọ mma. Ị ga na-asị gị irituo na moto abana moto ọzọ. I want to leave this car and go to another car na-agbasi ọsọ ike. Yes na. Why oge ji eme always Christian people ka na-egbu egbu n'ụwa? Because that mmụọ nọ n'ime ha don't want that nonsense. That's why they always become victim anywhere they are in the world. They are victim. Why? Because more is not happy with that nonsense. And the more if the more is not happy with you, more will leave the body. I'm not hidden truth. More will cause death for you and leave the body because life end. You will end with the body. So why should you come here and trap me down? I bought this car. More go to the motor. More bought this car for something else. If you are about religion na nonsense jawara. More na agwa gị, more gị na-agwa gị sị nwanne. Ịgbachi nkịtị si ọya ka a ga-eso. Ọya ka a ga-eso. Mmụọ gị na-asị gị nwanne ebe ụzọ adịrị ya o, ịkachie ntị. Mmụọ sendicha everybody across you telling you that ihe na-eme adịrọ mma, ihe na-eme adịrọ mma. Ikichi ọnwụ, oluzie echi nwụọ, isi na chi gị eje n'igwe. Iru ebe a Chukwu egwu gị big n'anya. Iruo n'eluigwe Chukwu ama were pik otu a ma pịa gị anya. Were ụtarị koboko, were koboko pịapụta gị na ndụ ọzọ. Because mmụọ gị send the whole everywhere in the world, send their people. Sị gị nwanne moto driver ebe ibu mege ụzọ adịghị ya, driver ebe ibu mege ụzọ adịghị ya, isi ọnwụ du na-eje ontiri ịchọ isi n'onunu. Iruzi ebe a isi na Chukwu egbu ogo, chi ya egbu oyo. Chi ga-egbu gị, chi gị na-adọ gị aka na ntị si ntị nọ igwe ha anụ. Iruwe na-akọ ihe na-akọ. Ụmụ ibe, ọ ka mma na unu ji nwayọ bara onwe unu uru
ihe a bụ ndị ndozi ọdịnala. Anyị nwabara idozi ọdịnala Igbo because without culture you are nobody. Culture you are over country. It's a culture. You are who you are because of culture. An Igbo can ever develop because of culture, not country. An Igbo can only develop based on culture because all culture but the economy, ya with the commerce, ya with the market. Ya with the market. Because ị nwere a good market, asị na ahịa dị mma na-ere onwe ya. Ahịa dị mma na-ere onwe ya. So ụmụ ibe, ọ ka arụ mmadụ ji na-chụọ ego ojii. Ndị na-ata ọjị, ụnụ atasị na ọjị iberibe. Ọjị bụ eziokwu, ị naghị ekwu eziokwu, were ọjị gị tinye n'okpuru bed. Ị bụrụ elaya go and lie, onwere onye chọrọ ịma, nobody cares. Were ọjị gị debe na yard because ọjị bụ symbol of truth. Onye na-ebu ọfọ, ịmara ihe bụ justice. Nwa mmadụ emegbu na nwa mmụọ, nwa mmụọ emegbu na nwa mmadụ. Egbebere ugo bere. If you don't live on this law, were ọfọ gị debe na yard, nwere uru ọbara. Onye na-agọ mmụọ, ọ bụrụ na ịmara ihe bụ order, na ịmara ihe bụ natural law, nwanne si na mmụọ pụta jebe ụka ebe a na-asị asị, go and join them in religion and lie. Tie ha soro ha sịbatị, hapụrụ anyị mmụọ. Mmụọ bụ natural force, so you don't lie against them. Ọ ya bụ ịgọ don't lie against the mmụọ. Asị nara mmụọ asị because isiri onwe ga-abịa masị mmasị bụ isiri mmụọ asị. Imegide mmadụ ibe gị imegide mmụọ. Ibe gị bụ mmụọ. All those things which are principle laid down by our ancestors. Ya mere ihe ọjọọ anaghị eme mgbe ndị ochie n'ala Igbo. Ọ na-eme agbara. Ya mere ihe ọjọọ anaghị eme. Anyị etizi ọrụ nsị ime ha na ihe ọjọọ eruo na nke n'ọrụ nsị magnetic wave ahụ ikwu ha anapịa because the wave, all the wave, because the wave is one control mind. So once you kwuru that oscillator send go wifi because ị na-ekwu ọmmụọ gị na-ekwu that the oscillator is connected in that they will go the opposite element because all attraction and repulsion. Anyị will go the opposite element ga-eme attract the wifi. Onye ka ọ na-eme iji ịbanye na wifi asị gị tinye nọmba kwa ịma iji ibe mmadụ na-asị ka itinye ịkọnekt n'ịntanetị ọkwa ga-asụ ntinye nọmba. A ga-asị gị tinye nọmba ka iwe nwe ịkọnekt n'ịntanetị onye a na yes na. So that number, all those things with information, people don't need to know it because what you get. You don't need them. Ndị a nweta ya na ọwụ na ndị okoko nweta information ma ha ga-eji ya eme. Ọ ga-ejigoro eje na bank je izu ochi ma ọ were ezuo nwanne ya ochi kama ọ ga-eji rụọ kọmputa mba ọ ga-eje na ujie na express Ọnịcha express road chebiri ndị busi Lagos abata ruo ebe a were information akụtu ha na ebukọrọ ha ego ha ịghọtago. So ya mere ndị nkịtị mgbe ndị ochie ndị nkịtị anaghị enwe information. Ọ ya ka ndị be anyị ji ata ọrụ anụ because ha ama ihe ha ga-eji information ahụ. Ndị a na-eme ọgwụ ji information anaghị eziokwu. Ndị na-eme ọgwụ they have the information but ha ama ihe ha na-akụ. Ha mara ka esi eme. So ha were ebe ọrụ anụ because the more nọ if they know the actual information na ha ga-eji ewe megide mmadụ. That's why o ji wee gbachie ụbụrụ isi ha. They can never know it. That's why ụbụrụ isi ha ji wee block because nature is not iberibe. Nature is more older than you. Nature ma ihe karịa gị nwa. So if your mind is not pure, ị gaghị ama ya. Ị ga-eji the information ma ị ga-eji ya eme. Iji na-ezu ọrụ ntụrụ ogbuo gị. Mgbe asị na aka ntị aba na ya ọnụ. Aka ntị aba. Onye ga na-asị aka ntị aba na mmadụ ọnụ. Because the information o ji echiche ọjọọ justice because information now goes only people with justice. Only people who keep the law of nature. Ndị na-enwere law of nature jide ihe aka ntị aba ha ọnụ ha nwụ. Either one way or the other. That thing will kill them. Ọ na ha mara onye nwa mere ndị Igbo ji wee were information agafusie gbafuo na ihe ọjọọ ọ mgbe ha bido mebe ihe ọjọọ akwa Adam sị na Chukwu kpọrọ Adam ebe ka ị nọ sị nna m akpọzina na agbamọtọ onye nwa sị na m na-agbamọtọ iwu dị nsọ ka eke si ji agwa ya n'ihe Adam ebe ka ị nọ iwu dị nsọ ọsị onye nwa ya kpọzila m na iwu dị nsọ nwaanyị m kpọtara ka o nyere m aka ọ lapụta ụmụ ọ bụghị ya ụmụ Igbo ebee ka unu nọ ọsị Chukwu akpọsịna ya na ya gba ọtọ. Kedu ihe mere iji gbara ọtọ? I were the information Chukwu na gafuo maka ị chọrọ ime ihe ọjọọ. You want imegodi ihe ọjọọ na ị gafugo the information imegodi ihe ọjọọ kee ka isi n'anya dị gị ka ị mechara ihe ọjọọ a niile anaghị aghasa ana achụpụgo gị n'ogige nke paradise. You have sent away from paradise. Achụpụgo gị n'ogige paradise. Ịbụrụzi anụ na ịbụrụzi anụ ala. Ị na-akagharị na wilderness.
na wilderness, you are in the wilderness walking around. Enwezi ihe ịma, ịbụrụ anụ enu, ịbụrụ anụ anụ, enwezi ihe ịma. As a human being, you know nothing. You know nothing. Ndị Igbo, ọwụ ndị Igbo bidoro in science in Africa, but today no Igbo man can boast of anything in Africa. Not even pure water. Pure water ọ na-eje were mmiri nkịtị, mmiri borehole gbanye na plastic na-ele. Ordinary water ị nweghị ike clean to sell to people. I were ordinary water mmiri borehole gbanye na pure water na-elesi ndị mmadụ. Ọ bụrụ na iretere ego na destiny, why don't take this money go and buy osmosis to clean this water, lesi ndị mmadụ ka ha ṅụrụ ndụ? Mba, i were borehole gbanye na lesi ha. Achụpụgo gị n'oge nke paradise. You have been sent away from paradise. Take it choice wee ma. How else do you want to know that na echesiri gị away from paradise? Ya okwu ndị Igbo ka m na-agwa okwu a. Kedu ọzọ ị ga-echi wee ma ndị Igbo the largest outside Nigeria, the largest population outside Nigeria bụ ndị Igbo. The largest population outside Nigeria bụ ndị Igbo. The largest, the most place develop na ala Igbo ndị Igbo. Ọ bụrụ Nigeria na develop obodo. You have ị nwere governor a na-enye your allocation for development every month. Ị nwere local government. Ọ so na ala Igbo ka local government anaghị arụ ọrụ. So na ala Igbo ka local government anaghị arụ ọrụ. Na ala Igbo na-agwa gị na achụpụrụ gị na paradise because of your character. I change who you are. The door is open. The door is open for you, but you gotta change because what you give is what you get. Hapụta ya na ị na-ekwu because you don't see. You don't see. You nweghị ike ime acknowledge na ị nwere problem. That's why you can never have a solution. Or ime acknowledge na ị nwere problem, then you have a solution. You don't acknowledge that you have a problem. Everybody, because what also, ọ bụrụ na ị na-eme ihe, imesịa ihe, were kamera na-evidio ihe ị na-eme, imesịa ya, emesịa watch ya, ihe na-ekwu imesịa ige ihe i kwuru, mara ma this thing ọwọdụrụ saying, ọ bụ na ọwọdụrụ saying, then ị mara onye ị ga-blame na this life ịpụta. Who to blame? Or yourself to blame, or external to blame. Take a mirror, were a mirror, look at the mirror and ask yourself, kedu ihe nju under this condition no today? Ke ihe brought them to this condition? Nobody, nwere onye brought to this condition, because everybody was born a king. Onye ọbụla amụrụ ya eze. Kwasị na chi na-eme eze, chi mere eze. Onye ọbụla amụrụ n'ụwa amụrụ ya eze. So o nwere ihe mere ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ. O nwere ihe mere ede ji bee enwe until you know that thing. All the whole information chi gị nyere gị, ịtọ ọnụrụ ya to evil, iwere emegide ụmụnne gị. That is why you have a problem. Information nwa bekee ji arụ sayensị today, you have it. Kedu ihe iji eme? All the whole information ji arụ sayensị n'ụwa, Igbo people have them. 98% Igbo people nwere ya. Kedu ihe iji eme? Ịmadụ ihe iji eme self because your mind adịrọ clean. Your mind dị clean. Mmụọ na-ayọ gị biko change so that you can use me to work. Your mmụọ, even all of you na-eme ihe unu na-eme, mmụọ nọ n'ime gị na-agwa gị ihe ọzọ, ma ị na-eme ihe ọzọ. Nkwụchakwa ihe a na-asọ mgbe ise ọ na-ekwu eziokwu, ọ na-ekwu eziokwu, mana nwee ka ịma okwu maka Biafra. Ọ na-ekwu eziokwu, must he say about Biafra? Must he? Ọ boss na ọ ga-ekwu ya? Mba, then what is wrong with you? Awụmụ Clinton, awụmụ oke ha na-akpa, awụmụ Obama, awụmụ Bush, awụmụ oke nke ọzọ aha sịrị abịa bụ Trump, awụmụ Buhari, awụmụ Brutai. I cannot give you this thing. So mana ihe m gwara gị bụ na if you want you can have them by yourself. Bụrụ mụ ga-enye gị. So my job is another thing. My own work is even if you have the Biafra or you don't have the Biafra, you need these things in na-agwa gị. You need them. Because of your life. Your life is the na ihe na-agwa gị whether you like it or not. So whether me kwuru Biafra or me kwuru Biafra, ọ bụrụ does not add anything. Because onye ọbụla nọ n'ụwa nwere ihe ọ na-arụ n'ụwa. Ọ bụrụ na ị mara akara aka gị, ahụ m akara aka m. Aka m mara ebe ọ dere m, onye ọbụla nwere ebe ọ dere ya. So our people are lower self, they become aggressive. Aggressive mmụọ gị apụgo because mmụọ gị onye kwechi ya ekwe, ihe bụ ka mmụọ gị. Ọ bụ ihe bụ ka mmụọ gị bụ ihe ịghọ agwọ mmụọ gị aghọ
agwụ ịghọ ọdụm mmụọ ga-aghọ ọdụm. So ọ bụrụ nke a na-asị gị na mmụọ mmadụ na-edu mmụọ, mana mmụọ na-ayọ gị biko give me a chance. Mmụọ bụ intelligent, ọ sị gị give me a chance, give me a chance, I will develop your intelligence. Ịjụ or ịjụ with ọrụ anụ or ịjụ with something else, ịjụrụ with something else, you suppress oru echi. Ị na-achọ Chukwu, chefuzie na mmụọ bụ Chukwu. Ị na-achọ Chineke, chefuo na mmụọ bụ Chineke. Ị na-achọ chi gị, ichefuo na mmụọ bụ chi gị. Ihe niile ọ dị n'ime gị already waiting for you to act. Ị gaghị act. Even the John the Baptist they came, you saw the John the Baptist na-eti mkpu n'ọzara, dezie n'ụzọ nke osebụrụ ka ọ kwụrụ ọtọ, n'ihi na onye nwaanyị na-abịakwasị anyị n'azụ. Unu afọrọ John the Baptist nọ ebe a. I saw the John the Baptist. Ahụkwara m onye amụma na-abịakwa na-asịkwa unu dozie n'ụzọ nke osebụrụ ka ọ kwụrụ ọtọ, maka ihe a okwu ekwuru. Hapụrụ ihe na Baịbụl, nwere ihe ọ bụ. Ihe a bụ okwu a na comic, ka na-akpa comic, a na-atụ inu. Baịbụl wee inu. Dozie n'ụzọ nke Olise bụrụ ụwa, okwu dozie, mezie ụzọ, mezie n'ụzọ ana Igbo ka ana Igbo bụrụkwa ihe ọ bụ na mbụ. Ọ ya maka a na-agwụ na okwu niile abụ mezie, because ọ bụ the culture of Igbo land. Nya bụ onye bụ the power, the force, the creator, the savior of Igbo people. All the character, the culture of everything, because no other culture is better than your own. O bụ science n'ime a culture with development strategy. Only Igbo culture, because any name ọ bụla ị na-aba aba is based on scientific behavior of that particular thing. Mbe agaghị m agwụ na ihe mbe. Mbọsị ọ bụ na ịma ihe mkpu ahụ arụ na Nsude bụ dande gị amụ ihe mbe. Mkpu ahụ arụ na Nsude ọ mbe ka eji were ya. Ọkwa na-asị na nwanne bere ebere ụnụ amara ihe bụ mbe. Mbọsị ị ga-ama ihe a na-asị na ime na-eme mmadụ, ime na-eme ya, ọ na-eku ume amapụ na ya, ọ sị gị na ọ dị n'ime onunu. Ihe ahụ scientific observable behavior. Igbo people anaghị aba ihe afa, just ha anaghị ekwu okwu just to say. Everything ha na-ekwu based on scientific behavior of exact thing. So ya ka a na-agwa unu na arụsị ọ bụ ọrụ nsị, whatever you like, you call them, is an oscillator of electromagnetic field. Nothing more, nothing else. Is an oscillator of magnetic field, electromagnetic wave. Nothing more, nothing else. So onye nwa bụ ihe eji arụ telefon, nyanwa ka eji arụ radio, nya ka eji arụ TV. You don't need to set satellite in space to have a radio. Ebe nwere space eme walkie talkie. Enwere. So ụmụ ibe tete n'ụra. Ọdịnala bịara ịzụ unu ndụ. Ọdịnala bụ nke unu. It is not a borrowed. Everything m gwa gị ebe a, I did not borrow even single one. It's from your ancestor. The same ancestor of me and the same ancestor of you. Each kwesịrị ịdị proud. You should be proud and happy. Ị kwesịrị ịdị proud and happy that onye mụrụ gị, people who born you, because information na the spam or the spam. As long as na your spam contain Igbo blood, you are great. You are imego eze. But because you chose to ịbụ onye nkịtị, ị bụrụ onye nkịtị. Onye kpatara nkụ ahụhụ si ngwere ya ọrịrị. Onye kpatara nkụ ahụhụ si ngwere ya ọrịrị. Pụtanụ. Aga m eje ka m gbuo obi okwu a. Echi anyị ga-ebidokwa ebe anyị kwụsịrị taa. Na ọ da agwụ agwụ. A sị na echi ada agwụ agwụ. Ụmụ Igbo kwuru echi ada agwụ agwụ. Echi ka anyị bidokwa. Ọ bụrụ na anyị mesịa ihe anyị na-eme, ụmụ Igbo ga-ekwu oyoyo na enwere ofu one boy bịara na-ekwu maka ọdịnala, ndị mmadụ chenara na-apụ ya na ọmaghị ọ na-akọ. At the end of the day, the principle of nature will be restored in ala Igbo. The law of the universe. Chi ahụ ị na-achọ, Chukwu ahụ ị na-achọ, eke ahụ ị na-achọ, okike ahụ ị na-achọ, ịfụnọ na ala Igbo ka o bibiri n'ime gị. Ịfụnọ na ala Igbo ka o bibiri n'ime gị. Ị ma na ndị ụka ụwayo na ndị ụka wụ the worst people on earth. Worst. Ụka na-eme nwatakịrị ọ dịghị o mebie intelligent ya. Ụka na-emebi intelligent ma okenye ma nwatakịrị. Mana ndị be anyị chekwa na ụka bụ ezigbo ihe. That's why, because onye ka ebere m ji emere ha, because ha na-eme in good faith. Ha na-eme in good faith, mana ha mara na bụ ụka bụ opposite. Opposite of good is evil. So if you do opposite of everything,
ịmarago. So ụka bụ opposite of the law of the nature for control mechanism. So udo dịkwara na ụmụ ibe ka ọ dịbakwa na echi